Uhuruchi ọma, Igbo ndị ọma na-ege ntị, nọ n'oge akụkọ ụwa nke na-abịara gị site n'ọmarịcha ụlọọrụ mgbasa ozi bụ Ọkaibe Sapiensia Ọnịcha. Tata bụ Satọde, ahịa Afọ, abalị 28 nke ọnwa Juun, afọ 2025. Ọka akụkọ bụ Ọgọdike. Tupu anyị amalite, gere isiokwu ndị anyị ji mere akụkọ. Ndị obodo Mgbe Ukwu dị na kansụl ọchịchị Ọka North ezigago ozi ha kpọrọ "Save Our Soul", nke pụtara zọpụta mkpụrụ obi anyị, nye ngalaba gọọmenti niile dị na steeti ya iji zọpụta ha pụọ n'oke ide mmiri na-emetụta obodo ha. Otu jikọtara ụmụ akwụkwọ n'akụkụ ala anyị dị iche iche, National Association of Nigerian Students, NANS, akwadola ndị isi ugbu a nke ụlọọrụ etiti na-esichapụta mmanụ ụgbọala, Nigerian National Petroleum Company Limited, NNPCL, n'ịdọ aka na ntị megide ihe ọ kọwara dịka "coordinated sabotage campaign" iji mebie mgbanwe ụlọọrụ ahụ na-aga n'ihu ugbu a. Ụlọọrụ etiti na-ahazi ule eji enweta ohere agụmakwụkwọ n'ụlọ mmụta mahadum ala anyị dị iche iche, Joint Admissions and Matriculation Board, JAMB, ekwupụtala nchegbu banyere ọnụọgụgụ dị ala nke ụmụ akwụkwọ bụ ndị bipụtara akwụkwọ ngosi slip ha nke ga-enye ha ikike ịnọ maka ule 2025 Unified Tertiary Matriculation Examination, MUBEC, na-ewere ọnọdụ taa. Osote onye isi oche nke otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress, APC, bụ Ali Buka Dalori edochiela Abdullahi Ganduje dịka onye isi oche nke pati ahụ. Gerezie akụkọ ụwa n'uju ya. Ndị obodo Mba Ukwu dị na kansụl ọchịchị Ọka North ezigago ozi ha kpọrọ "Save Our Soul", nke pụtara zọpụta mkpụrụ obi anyị, nye ngalaba gọọmenti niile dị na steeti a iji zọpụta ha pụọ n'oke ide mmiri na-emetụta obodo ha. Ha kwuru na ide mmiri a na-abịakarị nke ukwuu mgbe ọbụla mmiri ozuzo zoro n'ime obodo ndị gbara ha agbata obi, bịarute n'obodo Njikọka, Amanku ruo Ekeagba Isianọcha, bụ ebe o bibiri ọtụtụ ụlọ ndị mmadụ, chụpụkwa ihe dịka ezinụlọ 300 n'ụlọ ebe obibi ha, ma weghara ala dị kilomita 3.2. Onye President General ndị obodo Mba Ukwu bụ Honorable Basil Nwokeọmachukwu kwuru na ha anọgidego na-enweta ihe ịma aka n'ime afọ ndị gara aga, n'ime afọ 10 gara aga, ma gbalịsikwuo ike ịkwụsị ya bụ oke ide mmiri ahụ, mana ọ na-aga n'ihu na-agbasasị ma na-ebutere ha ihe mmerụ ahụ na-eyi egwu nke nwere ike iweghara obodo Amanku niile. Ka ọ dị ugbu a, ka ha lebachara anya n'ọdachi ide mmiri ahụ kpatara, kọmishọna na-ahụ maka gburugburu ebe obibi na Anambra Steeti bụ Injinia Felix Odimegwu, nke onye nọchitere anya ya bụ Emmanuel John Bosco, gosipụtara nkụda mmụọ maka ihe a merenụ, na-ekwupụta na ọ bụ n'ihi ikpofu ahịhịa n'ọwa mmiri yana emeghị atụmatụ ebe mmiri si aga bụ ihe kpatara ya, na-emesi ha obi ike na oge zigara Gọvanọ Chukwuma Soludo ozi ahụ banyere nke ahụ. Otu jikọtara ụmụ akwụkwọ n'akụkụ ala anyị dị iche iche, National Association of Nigerian Students, NANS, akwadola ndị isi ugbu a nke ụlọ ọrụ etiti na-esichapụta mmanụ ụgbọala, Nigerian National Petroleum Company Limited, NNPCL, n'ịdọ aka na ntị megide ihe ọbụla ọ kọwara dịka "coordinated sabotage campaign" iji mebie mgbanwe ụlọ ọrụ ahụ na-aga n'ihu ugbu a. N'akwụkwọ mgbasa ozi ewepụtara ụnyaahụ nke onye isi jikwa mgbasa ozi na mmekọrịta ọha na eze na ngalaba ụlọ ọrụ NANS, Comrade Adeyemi Ajasa, binyere aka na ya, otu ụmụ akwụkwọ ahụ kwupụtara nchegbu dị ukwuu maka ọkwa nke ụlọọrụ NNPCL Limited wepụtara na nso nso a, nke boro ebubo ngalaba ụfọdụ na-akpacha anya na-agba mbọ imebi atụmatụ mgbanwe nke ụlọọrụ ahụ. Otu NANS kwuru na ngalaba a na-eyi egwu banyere mgbanwe nghọta na ịza ajụjụ amalitela ịgbasa ozi na-ezighị ezi, ozi ụgha na-enweghị ebe ọ gbadoro ụkwụ, iji mebie ezi mbọ iji mezigharịa ngalaba ụlọọrụ NNPCL pụọ n'iri ego awuf ma na-arụkwa ọrụ nke ọma. O kwuru na ọ bụrụ na ndị na-akwado ọgbaghara ahụ akwụsịghị omume ahụ ozugbo, otu NANS ga-agbakọta aka ọnụ iji buo agha kpụ ọkụ n'ọnụ megide ha. Otu ọ dị, otu NANS gbara ụlọọrụ mgbasa ozi ume, otu civil society groups na ndị Naịjirịa niile nwere agba eji okwu ha agba izu ka ha bilie site n'ịkwado atụmatụ mgbanwe a na-aga n'ihu na ngalaba na-esichapụta mmanụ. Ụlọọrụ etiti na-ahazi ule eji enweta ohere agụmakwụkwọ n'ụlọ mmụta mahadum ala anyị dị iche iche, Joint Admissions and Matriculation Board, JAMB, ekwupụtala nchegbu banyere ọnụọgụgụ dị ala nke ụmụ akwụkwọ bụ ndị bipụtara akwụkwọ ngosi slip ha nke ga-enye ha ikike ịnọ maka ule 2025 Unified Tertiary Matriculation Examination mop-up na-ewere ọnọdụ taa. N'akwụkwọ ozi nke ọnụ na-ekwuchitere ụlọọrụ JAMB wepụtara, bụ Fabian Benjamin, kwuru na ọ na-ewute ya na n'isi ụtụtụ Fraịde, naanị ụmụ akwụkwọ dị 12,442 n'ime ụmụ akwụkwọ dị 98,232 bụ ndị bipụtagoro mpempe akwụkwọ slip ha. Ọ gbakwunyere na ndị dara mba ibipụta akwụkwọ ngosi slip ha atụfuola ohere ide ule ahụ. Osote onye isi oche nke otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress, APC, Ali Buka Dalori, edochiela Abdullahi Ganduje dịka onye isi oche nke pati ahụ. Nke a sochiri alụkwaghịm Ganduje gbara dịka onye isi oche nke pati ahụ na Tọzdee iji mee ka ọ nwee ohere ịga n'ihu n'ihe ndị dị mkpa na ihe gbasara onwe ya. Ọnụ na-ekwuchitere otu ndọrọndọrọ ọchịchị APC bụ Felix Muoka, bụ onye gosipụtara nke a n'akwụkwọ ozi wepụtara, kwuru na onye isi ala Tinubu gwara Dalori ka ọ were ọkwa onye isi oche nchere oge ruo mgbe a ga-enwe ọgbakọ ndị isi ọchị gọọmenti, National Executive Committee, nke pati ahụ ozugbo iji mejupụta ohere nke alụkwaghịm ahụ. Ganduje, nke sitere na mpaghara North West, weghara ọkwa onye isi oche nke otu pati ahụ n'ọnwa Ọgọst afọ 2023 ka onye bụbu ya ụzọ, bụ Abdullahi Adamu nke North Central, gbachara alụkwaghịm. Onye isi ala Bola Ahmed Tinubu ga-apụ Abuja taa bụ abalị 28 nke ọnwa Juun maka njem nleta mba abụọ na St. Lucia yana Brazil. N'akwụkwọ ozi nke ọnụ na-ekwuchitere onye isi ala bụ Maazị Bayo Onanuga, o kwuru na ebe mbụ onye isi ala Tinubu ga-akwụsị ga-abụ St. Lucia, bụ ebe e mere ya ndokwa ịga njem nleta na steeti ahụ iji mee ka njikọ aka Nigeria na mba Caribbean dịkwuo omimi yana ịgbatikwu mmekọrịta South-South. Dịka akụkụ nke njem nleta ahụ, onye isi ala ga-agakwa na Sir Arthur Lewis Community College dị na Castries, isi obodo St. Lucia, iji kwalite mgbanwe mmụta agụmakwụkwọ na iwusi mmekọrịta mmụta agụmakwụkwọ dị n'etiti Nigeria na mba Caribbean Island. N'ịga n'ihu n'ọnọdụ njem ya na St. Lucia, onye isi ala Tinubu ga-aga mba Brazil iji sonye n'agba nke 17 nke ọgbakọ BRICS Summit, bụ nke ga-ewere ọnọdụ na Rio de Janeiro site n'abalị 6 ruo abalị 7 nke ọnwa Julaị 2025. Igbo ndị ọma gere ntị, ozi a nka ije wetara gị akụkọ ụwa nke taa n'isi njedebe. Genwachi isiokwu ndị mere anyị akụkọ. Anyị gwara gị na ndị obodo mgba ukwu dị na kansụl ọchịchị Ọka North ezigago ozi ha kpọrọ Save Our Soul, nke pụtara zọpụta mkpụrụ obi anyị, nye ngalaba gọọmenti niile dị na steeti a iji wee zọpụta ha pụọ n'oke ide mmiri na-emetụta obodo ha. Otu jikọrọ ụmụ akwụkwọ n'akụkụ ala anyị dị iche iche, National Association of Nigerian Students, NANS, akwadola ndị isi ugbu a nke ụlọ ọrụ etiti na-esichapụta mmanụ ụgbọala, Nigerian National Petroleum Company Limited, NNPCL, n'ịdọ aka na ntị megide ihe ọ kọwara dịka coordinated sabotage campaign iji mebie mgbanwe ụlọ ọrụ ahụ na-aga n'ihu ugbu a. Anyị wetakwaziri gị ozi na ụlọ ọrụ etiti na-ahazi ule eji enweta ohere agụmakwụkwọ n'ụlọ mmụta mahadum ala anyị dị iche iche, Joint Admissions and Matriculation Board, JAMB, ekwupụtala nchegbu banyere ọnụọgụgụ dị ala nke ukwuu. Nke ụmụ akwụkwọ bụ ndị bipụtara akwụkwọ ngosi slip ha nke ga-enye ha ikike ịnọ maka ule 2025 Unified Tertiary Matriculation Examination MUBEC na-ewere ọnọdụ taa. N'ikpeazụ, anyị gwara gị na osote onye isi oche nke otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress, APC, bụ Ali Bukar Dalori edochiela Abdullahi Ganduje dịka onye isi oche nke pati ahụ. Igbo ndị ọma gere ntị, ebe a ka akụkọ ụwa nke taa na-abịa n'isi njedebe. Site na akụkọ ụwa bịara gị site n'ọmachi ụlọọrụ mgbasa ozi bụ Ọkaibe Sapiensia Ọnịcha. N'aha ndị ụlọọrụ anyị ndọtanyere aka dekọta akụkọ ndị ahụ, Ọgọdike bụ aha m. Darine maka isonyere anyị. Mgbede ọma.